ụmụnne m ọ na-anụkwa nwee nnọọ ihe mmadụ ga-ahụfụ na mmadụ abụọ lụgo ọgụ ekwesịrị ikpe ha wụrụ two fighters. Mmadụ abụọ lụgo ọgụ abịa na-ahụta ya na ofu onye gburu the other one deliberately, a twist the matter, tụọ onye ahụ mkpụrụ agwụ ya nwoke ndị bekee na-akpọ life imprisonment. Na obere nwa ji nwa kamed gacharata oshi, ọ gbagbube mmadụ mana ọ ihe na oji eyija ndị ọ gara izu oshi n'ụlọ ha, ihe na oji eyija ha. Polisi asị na anatara ya egbe, ikpe ya ikpe, tụọ ya life imprisonment. Enwezi ote mmadụ eshiri gbakọrịta egbe or something, ya wụrụ na ofu onye gbagburu ofu onye and ihe a first time ya, asọ enwe ike judge akpe ya ikpe na ọwụ na a ga-egbu onye ahụ either by hanging or by whatever. Lewedele na nwa okorobịa na ugbo nọ Ngangana, ya ewe onye Kenya. Onye a wee serial killer, not just anyhow serial killer, like ihe ọwụwụ onye a na-awụ ya egbuo wee share organs ndị a si eweta wege juoro ya ndị chọrọ ya, were that one were gowe n'akpa ya, parazie the remaining body ka efuru afọ, buja ya na tebụl, sachasịa ya, shie ya pepe soup, were na-eshi na-eri. Ọ na-eji ọnụ rie victims ya egbuo ya erie. Ọ confessala to the crime even though na ahụ evidence because gịnị, victims ya niile o riri ha n'ọnụ. Ọ bụ mmadụ dị otu a 9 years ago ka ekpere ikpe, ọ bụrụ na mkpụrụ afọ 9 ka a tụrụ ya 9 years ago, ọ savụchana erelize ihe kwele ya otu onule gị, ọ pụtara ọ nọ na prison only 9 years na crime ọ commit na mmadụ oriri. Ihe o nyere ya wụ naanị 9 years ya savụcha. Ele na ehekwala English ewepụta hakwala ọwa hakwala a free man. Remember, ihe na-agụ mmadụ ka onye ahụ na-akpọ nri. Onye anọ n'otu anụ mmadụ, ihe ọ pụtara na ọ ga-abịzi dịzi more careful n'ihi na agụrụ nri wụ ihe na-anaghị ebi na onye dị ndụ. Ihe ọ wepụtara na after 9 years etinyekwala n'ikporo ndị mmadụ, free people, innocent people. Ihe ọ pụtara na ya dịzie more careful. Chetakwana na ihe na-agụ mmadụ wụ ihe onye ahụ kpọrọ nri. Ihe ahụ somebody na-egbu mmadụ rie rijuo afọ, no remorse. Hụta mmadụ dịka anụ antelope egbuja na-elutekwa eri bacha ya, ihe ọ kpọrọ nri eri ya dị comfortable. Asị na o jikwa ọnụ ya confess ihe ahụrụ wa ọkpụkpụ ndị oriri ka ọ gara ga-eji ha. Enweghị victim ya ahụrụ because ọ na-eri ha n'ọnụ. Enweghị ka eliri asa ahụrụ ya na flesh, ọkpụkpụ efu ka o riri ya, gbagburu ya, gbuji ọkpụkpụ mịọ ọkpụkpụ. Ihe ewu ihe ọ kpọrọ nri, ihe ọ na-eri ya dị comfortable, ihe na-atọ ya ụtọ, ihe ọ kpọrọ nri. Ka e wetara mmadụ dị ụta ya ga-serve only 9 years na prison. Ugbu a erelizele owe free man. Na enwe ndị nọ life imprisonment. Crime aka kenda biko na-eweli iwe. Erelizere onye na ugbu a na-ewu. Ọ ya bụ enye aka because anaga m the world is overpopulated. Oke igbu mmadụ akarịala. Otu ọrụ na Nigeria ka ọrụ ebe niile, everywhere mmadụ na-anwụ nka ọkụkọ. Erelizere onye na ugbu a because ọ na-atata ọnụ ya ọnwa hafa. Ele judge ikpere ikpe. Judge na dị sure na ihe ahụ asụ nwoke ma gụgharịrị na population dị too much na need to reduce the population of the world. Ewepụtara onye na ka o jiri ọnụ na-eri ike ya, like I don't understand. Ka ihe iwu jiri dị otu anyị, iwu law now states onye zuo oshi ewu zuo oshi ọkụkọ ya enweta onwe na prison. Onye na-egbu mmadụ na-eri mmadụ, victim ya o richara ha n'udu ribacha, ka digest ya egbu ọzọ ree ebe ọ na-ere were ndị ka sherie ya na ụtọ anụ mmadụ. Ka e werere ga judge ele gị enye 9 years. Otu ọnụ ha we free man, ọ pụtara ọlaga. And nri anya agụrụ ga na-agụ ya because nga ahụ nga home isiele ya wanụ mmadụ. Ụnọ sọ ebe ka agaga n'elu ụwa kele nọ n'ime, especially Africa. Ihe na-emega na Kenya. Unu anụkwa ya biko n'ọdụ. Onye kwesịrị igbu, onye kwesịrị ịtụbaga ebe a ga-atụbaga, ọ ga-ahụ ha eluigwe anya tili oke ya ekpere ka asị 9 years
unu ledele the case nwoke this guy o deserve 9 years of imprisonment ihe o deserve this man o kwesịrị ka ọ pụtakwa again wee free man na-agagharị bido chọọ opportunity this time around just to be very careful o kwesịrị ekwesị ka enye m ọnụ ụmụnne m kele onye m ọnụ nwee ihe mmadụ na-aga ahụfọ n'elu ụwa kele nụ ma m ebe a ga-agaga ugbu a na ebe anyị laga Chineke bi n'eluigwe mere onwe ya even though naanị George ma ihe ọhịa kpaga wụrụ ose akpaga dị anụ wụrụ na enwe onye mmadụ because George ilecha onye dị otu anyị naanị 9 years emechaa pụtara wee free man George ahụ nwere ka ọ paka ya ihe awụcha ahụ enwere ụdịka ihe a ga-asị ka enye ha aka azụ ga-eso mba keshi ushi jide na ego ọnụ onye a kwesịrị ka ọ taa ahụ o kwesịrị George elege nye ya 9 years only na ọ pụta ahụ ikekwe rice na-agba ya afọ ụtara na-agba ya afọ ihe mmadụ hụrụ ndụ na-eri na-asa ya afọ ọ gwụla nụ mmadụ a ka ọ ga-ata ya nọdee na sistem otu ọ pụtara na ugbu ọgụgụ ya too much otu echi enwe onye gajere ụzọ ya ebukpo ga-erie ọkwa mgbe egideghere ha yes egide ha enye ha enwe 9 years nọ na ahụ ebe gaga na ebe otu ụwa ju atọ ọnụja nọ na ahụ ebe gaga onye ma ọnụ esimabịa gbotoro ọnụ o mega ebe niile enwekwara na Naịjirịa mgbe nkwe ndị gbuga na-erigekwe enweghị ebe ọ nọ ụdịrị ihe isi ike nwekwara oke ndị ka nwoke n'ugbo takịrị sọ ngwa ya ọrụ ha wee iri mmadụ ibe ha onye ọbụla mụrụ otu isi aga enwe agbọbịa mụrụ otu isi aga enwe okorobịa mụrụ otu isi aga ebelivuru m na majority of ndị nwata nwoke na-eriga ọkwa ụmụ agbọbịa under I love you enwere nwe ọgụ na-eje ike akpọpụta nwoke ibe otu ga-edifit ya ọ ga-adịrị izi ọkwa ụmụ agbọbịa ka ọlụ ya ọgakwa na-aga eriri me ha onye na-aga na amụrụ otu osi aga mee ka ịshọ na ebe ị na-aga mmadụ ma ebe ị gaga Chineke duwe onye ihu na onye azụ ise